Nwere ike ugbu a ka ị na-agbanye ihe onyonyo gị. Anyị ka nọkwa n'ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn. Anyị akọọ n'ọtụtụ ihe mụ na nwanne m nwaanyị Uchechi. Anyị nwere onye ọbịa pụrụ iche anyị na-enọrọ n'ụbọchị nke taata bụ onye isi ọha na eze Odenjiji. Anyị nọkwa n'elu nwekwa onye ọbịa ọzọ ụbọchị nke taata pụrụ ezigbo iche. Onye anyị na-ene ebe a ọzọkwa bụ nnukwu onye ọbịa bụ Dr. Chigboo ka o ji aka ya kọwaa onwe ya kọkwana ebe o si. Aha m bụ Dr. Chigboo Okoli, onye Anambra steeti. I'm onye Ajali, Orumba North, na Anambra local government na Anambra steeti. Ọ ga-amasịkwa anyị ka ikene ọha na eze ndị Igbo na-ekiri anyị n'asụsụ ndị ebe gị kpọmkwem. Ndị Anambra na-asị na anyị bụ ndị Ajali, mana ndị anyị nwa na onwe anyị na-asị na anyị bụ Ojari. Na anyị na-asị na anyị bụ Ojari koko ọbọchị. So anyị chọọ ikene ndị be anyị na-asị koko ọbọchị kwenu. Koko ọbọchị mma mmanụ. Ojari koko ọbọchị kwezuonu. Uchechi na-anụkwa ihe na-eme ebe. Ọtụtụ ihe anyị na-awụ m na ebe a. Ịma na ọ na-abịa eme nne eto ọnụ sị na ekele Igbo niile na amagbodoro m ya. Nnọọ daalụ na ọgwụgwọ. Nke tata ya awụkatago m n'ala ike ọ dị ka m ga-eje gụkwuo onye bụ asụsụ Igbo. Ya bụ na akwụkwọ a ga-emepe ọ dị ka m ga-abụ onye mbụ ga-ejede ya. Anyị ga-ebu ụzọ dee ya afa. Ka nje mụọ ekele Igbo maka na o kwesịrị nke ọ bụla ekene nza maka abụ nwaada Igbo. Ekwesịrị m ichizi echizi. Nna anyị nnọọ obi dị anyị mma na anyị na gị nọ ebe a n'ụbọchị nke tata. Ọ ga-adị mma ndị ịgwago ndị ọma na-ege ntị ebe isi kenekwana anyị n'asụsụ ndị bụ unu. O nwere ihe ịkpọrọ afa mgbe ị na-ekwu okwu isi na ịbụ onye isi Igbo kwenu. Ka ihe Igbo kwenu ka ihe onye ọbụla bụ onye Igbo nọ ha na Igbo kwenu ọ ma na onye alụrụ elu maka onye ọbụla ihe Igbo a na-asị Igbo kwenu bụ onu eji akpọku ndị Igbo, onu eji ekene ndị Igbo, onu eji akpọkọnata ndị Igbo ka ha gbakọọ maka ọdịmma ndị Igbo, maka na ya otu nwekwaziri ekene nke ha iche. Nna anyị mgbe ị na-akọwara ndị ọma na-ege anyị ntị onye egwu na ebe isi o nwere otu ịkpọrọ afa asị nọ Igbo kwenu ama mma mkpọkwari ọfụma. Ịma na Igbo kwenu anyị ma nọ ekene n'ala Igbo mana aka otu ọ ga-adịkwanụ mma ka ịkọwara anyị ihe kpatara nke a na ihe ha na-emere ndị Igbo. Igbo kwenu bụ otu ndị Igbo chịkọtara ọnụ gbanyere ụbọchị anyị nọ ụdị oge anyị nọ na ya bụ Igbo kwenu bụ otu association ndị Igbo chịkọtara maka ịma na ndị Igbo nwechara otu dị iche iche mana otu niile ndị Igbo nwechara ihe ha na-eme iche. O nwere special nsogbu ndị Igbo na-enwebe anyị bịa neba anya wee fụ na ịnidiri inwe mgbakọ ndị Igbo ga-eji wee hazie ụmụ nsogbu ndị a nwere. Ọ ihe nyere lead to ịfọm otu Igbo kwenu, and ihe Igbo kwenu na-eme basically bụ na otu a na-achọ ime ihe dịka ndọrọ ndọrọ ọchịchị kịta anyị ga-echi kpọkọọ ndị Igbo ọnụ ka ha wee nwee ike were otu onu were eteki decision n'ụzọ ha chọrọ ịga. Nke ọzọ dị ka ibie wụrụkwuo na ndị Igbo nwegasịrị ndị nwere nsogbu dị iche iche. O nwere ndị Igbo dịka obodo niile ma ndị Hausa ma ndị Yoruba ma tribe niile, o nwere ndị Igbo ihe na-atụ n'ọnụ, o nwere ike bụrụ ahụike, nwere ike bụrụ na ha na-enwe ihe isi ike na ịkpọga ekwuru ụmụ ha ụgwọ akwụkwọ na skuul, ịkpọga ụmụ ha na akwụkwọ, nwee ike bụrụ na ha na-enwe ụmụ ihe isi ike dị iche iche. So Igbo kwenu bụ mgbakọ ọnụ ndị Igbo gbakọrọ ị na-asị na onwe nwanne anyị nọ n'ebe dị iche iche, ọ bụkwa sọsọ na Lagos ka ọ dị ma n'ugwu Hausa, ọ dị na Yoruba niile, the whole 36 steeti dị Nigeria ma outside Nigeria enwechara Igbo kwenu ebe ahụ. So ihe a bụ mgbakọ ndị Igbo na-ebelieve na maka asị onye nara ya agha na nwanne ya, onwe onye nwanne ya na-enwe nsogbu ka o nwee ebe ndị Igbo ga-esi gbakọ aka ọnụ wee nyere ya aka. Kee ndụmọdụ ị nwere inye ụfọdụ ndị Igbo na-amaghị ikwuru okwu ndọrọ ndọrọ ọchịchị oge anyị n'ugbu a, mana ụfọdụ ndị Igbo amaghị ihe ha kwesịrị ime na oge ndọrọ ndọrọ, ka ị nwere ike ịgwa ha isi na Igbo kwenu wee gwa ha.
ihe anyị ga-agwa ndị Igbo bụ na onye unu ya na-agba ọkụ adịghị mma ị na-achụ oke maka na anyị anọgo n'ime ọchịchị afọ one ma one kemgbe Naijiria gafete na ọchịchị onye kwuo uche nke demokrasi. Anyị anọgwu ya na 1999 to 2003 wee ruo nke anyị nọ kịta. So anyị afụgo ihe dị iche iche, fụkwanụ nsogbu dịcha na ha niile, mana otu o si dị nke ugbu a nke afọ 3 na ọkara gara aga, ndị Igbo mana onye na-enwe ihe na-eme suppose ịnọ ka ị ga-anọ unu agbakọ ọnụ putuo isi together tụkọ alụ ọnụ wee mara otu unu ga-esi gaa n'iru. Mana otu o si dị kịta, ọ dị m ka ndị be anyị gbasara agbasa, onye ọbụla na-eme otu osisi, onye ọbụla na-eme ihe gbatara n'obi. So one of the ofu ihe ndị Igbo kwenu decide ime bụ iwepụta ọgbakọ ebe ndị Igbo ga-abịakọta ọnụ ka anyị nwee ike tụọ alo na ihe na-emenụ otu o si dị nke kịta wee mara ma otu a dị anyị mma ka anyị n'idiri iso ụzọ ọzọ. So that is ya ha nọ ịnọ ịgbazi ụfọdụ Igbo olu ndị na olu ha na-enwere ebe dị iche iche, asị ya mgbalekwa ebe ibe ha nọkọtara ọnụ. Onye abụ na ihe kacha mkpu na-eme bụ ihe ọbụla ndị Igbo na-eme ka anyị na-enwe ofu ọnụ. Igbo ọnụ inwe ofu ọnụ otu. Then nke ọzọ kwuo na ọ bụ na ndị Igbo gbakọ ebe ọbụla ha nọ, ha enwe ike tụne otu ọchịchị si dị ebe anwa, wee nwee ike si dat na otu o si dị kịta nekwa ụzọ gọọmenti si aga na-adịghị anyị mma, nekwa otu ụzọ anyị fili na ọ bụ na gọọmenti si ụzọ ọkara anyị mma. So anyị mara ebe ahụ anyị fili ga-awa ha si ọ dị anyị mma. Ịma na o nwere ike mgbe niile ihe gọọmenti ejighị esi ụzọ ahụ anyị chọrọ, nwere ike ọ bụghị na ọ na ha achọghị isi, na o nwere ike ọ bụ na ha ama ha. Ịghọtago? So anyị were nọkọ ọnụ nyopuo ya bụ ụzọ anyị fili ga-adị anyị mma, anyị edunye ndị mmadụ, anyị sete mmadụ esete edunye ha, ha ji eme itie ndị a na-achọ ịzọ ọchịchị ma ndị a na-achọ kịta, ka eje kọwara ha nekwe ihe ndị Igbo chọrọ, nekwe ihe anyị fili ga-abụ otu a ga-esi mee ka ọ dị anyị mma. So that eje ịga na nke a gaa na nke a gaa na nke a, o nwere ike hụ na ofu ndị ma ndị na-abụ dị njikere ige unu ntị ime ha ahụ unu chọrọ ka ha mee, nwee ndị nke adịghị njikere ige unu ntị. So that ijecha nata ịgwa ụmụnne gị nekwe ihe anyị jete na ihe anyị fụrụ bụ ebe anyị fili n'ụzọ anyị ga-esi, so that anyị tụlee ya, anyị were mara ebe anyị ga-esi instead of ịhapụ ya ka onye ọbụla mebe otu esi dị ya mma n'obi, emechazie ihe ga-apụta na ya nwere ike ọ gaghị ahụ maka ọdịmma ndị Igbo. Ịma nna anyị mgbe a na-akọwa onye Igbo, anụrụ m dọkịnta. Ịma na anyị bụ ndị Igbo na-asọpụrụ echichi. Ana ịma na o nwere onye ga-apụtakwu okwu ndị mmadụ asị ọ bụrụ na onye a na-eme ihe a ọ ga-abụ eziokwu. Anyị chọrọ ịma ọ dọkịnta nke na-enete ndị ọya kọ nke akwụkwọ, maka ka ha ma na onye na-achịkọta ihe abụkwa n'obere mmadụ, ọkwa na onye ekwesịrị isoro n'azụ. Ọ dọkịnta nke akwụkwọ, ọ bụghị nke na-achịkọta ndị ọya. Enwetara m asambodo dọkịta na Amerịka. Gakwuo ụlọ mahadum a na-akpọ Federal University of Technology dị n'Owerri. Gakwuo nke a na-akpọ Enugu State University. Ọ gazuru agazu. Ị maghị ji wepụta okwu a. Ị hụrụ ka o si atapụ Igbo, ọ na-atọ ụtọ. Mana ụfọdụ ụmụaka anyị, onye jee gụpụta nke a na-akpọ BSc, ofu mkpụrụ ọsụwazi oyibo ọ onye ọcha. Ị na-agbakwụzi okwu n'Igbo dịka gị nwa na-ekwu ya bụ onye ara. Ọ bụrụ na ị maghị akwụkwọ na PhD holder, ma ọ bụrụ na ị gụrụ akwụkwọ, ị ga-ama na ọwụ mmụọ mmụọ. Na-atapụ Igbo. Onye nna anyị ukwu mgbe tupu ọ pụọ o kwuru o nwere ihe o kwuru. Biko ndị Igbo, asụsụ anyị a onwe ihe ọ na-atọ ka ya. Obi dị m mma na onye nwere PhD na-atapị okwu Igbo. Ya bụ na o nwere ihe dị n'okwu Igbo. Gị nwa bụ onye na-ada asị ya, ebere gị na-emere m maka na ọ ga na-agbachi gị. Ị mara ọ na-asụkwa Igbo kwadokwe ya echichi ma asụsụ ma nkwado Igbo niile zuru oke. Ị na-aha na onye anyị mago na ọ bụ ihe bụ na ọ na-eme Igbo. Ụdị mmadụ anụ ife ụdị ndị imegiri na-eso ha n'azụ, maka anyị ga-ama na ihe ọbụla si n'ime ha na-apụta ga-abụ ezigbo ihe. Dịka isi wee kwuo, ọtụtụ ọma nke ụbọchị nke tata
n'obi m ọ ga-adị m ka ọ na-adị otu a mgbe niile mana mbọsọ ọbụla anyị ga na-ewepụtakwu m ihe ga na-eme ya ka ọ na-atọ ụtọ unu ga-ahụ na ndị anyị na ha nọ n'ụbọchị nke tata bụ ndị ukwu mana ọ gwụbekwa maka ọ dị ka na-ekwu ọ dị ka ya anyị anawabe anyị ga-eje kuru obere mmiri ṅụọ oge ahụ anyị ji aṅụ mmiri gị bụ onye ọma na-ege anyị nwekwara ike ịbịa were ya bụ oge kama ka anyị ga-eji ịṅụ mmiri anyị were ya gwa ndị Igbo gwa ndị ụwa ihe ị na-eme karịa iji aje na-aṅụ sọsọ mmiri unu aga n'ebe ọbụla chebiri na anyị ga-aga obere ezumike anyị batazie anyị na nna anyị achịkọzie okwu anyị wee sizi unu ka ọ dị n'izu ụka ọzọ eje n'ebe ọbụla ndewonu